Mgbe a na-asị gị ka ikwere ndị ezigbo mmadụ ejo, mgbe a na-asị gị ka ikwere ndị ezigbo mmadụ ejo, ị na-achọ Pablo, na-achọ oji waya waya, kịta ọchịchịrị agbago, ị na-achọzi ministri niile dị iche iche na-agagharị ka enyere gị aka. Na-ahụ ịbịago na-aga mbịa gbara gị afa ka ị bịa mara ma onye na-achụ gị ma onye na-achụ. The gods are silence. Get out of here, man. Shit. Anya de lotanka de la de. O sando e meganyo.